Igbo bụ Igbo, ekele m ụnụ. Ọlọlọ Nneka Chimezie n'ikwe ekene wetara ụnụ ọnọdụ Igbo. Ihe m ji bịa n'ụtụtụ a wee gwa ndị Igbo anyị na ụnụ ọhụrụ propaganda anụnwa na-asha na-atụgharị were ya na-agha kọntrol anyị. Ọ ga-erule mgbe onye ọbụla bụ onye Igbo ga-ekwechiri because achọpụtara m na ihe ndị Yoruba ji na control anyị na ndị Hausa wee bịa ndị Igbo mere nke a, ndị Igbo mere nke a, we try to change. No, stop changing. We are created to dominate, just like Hausa said they were created to rule. Ha na-eji ya eme ngala. But what kind of ihe anyị ga-ajụjụ onwe anyị, what kind of domineering ka ndị Igbo dị? Because ịmago mmadụ nwere ike inye different interpretation for different things. The domineering nature of an Igbo man will the strength ahụ Chukwu nyere anyị ebe anyị na-anọ na-ewepụta data our intelligence. Enwere ebe ndị Igbo gara in trying to dominate ụdị domineering nke ha na-ekwu wee bi ga-ekwu onye ọzọ bido ga-ekwu onye ọzọ tinye ọnụ. No. The domineering we mean otu ndị Igbo dewo I na dominate environment. Only Igbo bịa hụ any environment. The domineering will he stays in one place and be only Igbo na dị creative. You know, they create and they expand their environment. They expand their coast with their brain, with their hard work. And no tells you what our problem no decide they stagnant to no one place. Then I know measure and enlarge our coast, trying to dominate and grow. Get side the domineering n'ebe ọbụla anyị gara anyị dominate ya. Ndị Igbo unu ga-ama na ihe ahụ okwu eji ekoropụ mmadụ obi, okwu eji etinye mmadụ ụjọ. So ihe m ji bịa n'ụtụtụ a onye Igbo ebe ọbụla ị nọ, a sị gị na ede domineering ndị shi ike gị mara na enwere ihe ị na-eme a na-ahụ anya. O ruole mgbe anyị ga-ewepụ ụjọ, o ruole mgbe because anyị agbalịala ka anyị shift oro Nigeria, shift oro ndị Yoruba na ndị Hausa. Ọ dịghị mma. So the best no anyị nọrọzụ n'ụdịdị anya ahụ, ụdị nnecha ahụ Chukwu nye anyị nọchi ike. Kama na ihe anyị ga-eme ugbu a wụ na ịnọrọ nga ịnọ mmadụ bụ ime gị intimidate gị kwechiri. Ọzọ wụ na ndị Igbo ebe ọbụla ị na-aga hụ onye Igbo ibe gị ka a na-emegide, asị m gị ga-alụwa ọgụ tie ọnụ. Ya wee ebe eji emegbu anyị. Anyị emewune ka anyị kpee udo. Enwere onye na-ekpere anyị udo. Because ihe na-eme ndị Igbo Yoruba na ndị Hausa ji asị na ya amaghị ihe na ya adịghị n'otu na ya adịghị united. Because abịala m n'uru ala chekie ele ndị kara dị united. Because obodo anyị hụrụ onwe anyị n'ime ihe eji ashihuo kachasị ndị ofe mmanụ anyị na ha gbara agbata obi wụ ashị na edere. Ha hụ ọcha. Ihe a na n'ọhụrụ akwụkwọ a na unu hụrụ na ọ dị yelo. Onye ofe mmanụ ga-asị na akwụkwọ awụ black kwechiri gị na-ele yelo anya ịma ihe ị na-eme gị ikweta ị ga-ekweta otu o ji kwechiri gị imechi ọnụ. Ihe anyị ga na-eme ha ugbu a na ha bịa na-eme ihe ha na-eme ile ha anya otu esi emere ndị ala ha shawụla ha ụka. Ha tụzụ onye ha na-ezi gị na-eme ihe ị na-eme kwechiri. Abịa sị na ihe ewe ala ha eso na-ekwe wụda ala ha. Ihe wu Nigeria ebe an American pụtara wụdụkwasọ migrant o na-agwa onye America ibe ya na ọya ha nwa nwee Coronado na ngelawa New York and anyị makwete ihe ewu anya ka a na-awagide anyị. So onye Yoruba ndị Igbo na magwu na onye ọbụla bụ onye Igbo na-enu olu m taa onye Yoruba bịa sị gị na ihe ewu ala ha sị ha mba the last time na ịhụ na ya ka one Nigeria gị jụọ ya sị ya na enwere ndị Yoruba bi na America migrate o na-enwene mgbe a pụtara sị ha na ha wụrụ ndị America ma inwe green card nyafọ ị ga-agwa ha na iwu nwa afọ Nigeria and as such otu anyị bi na Lagos na ị nwere equal right otu o nwere na mgbe a lụrụ agha gwa ha anyị na a ga-enwe Southwest na ihe a na ọ na-ekwu na ọ ga-aga blame Awolowo na ihe a ka Ojukwu kwuru ka eme ka enye ha region ha na Awolowo jụrụ ajị gọọgụ. So na onye kwukwere in fact ọrụ ole mgbe a ga-eme onye Yoruba ọbụla pụtara n'ukwu anyị drag ha to court ka court kọwa nye the problem n'anya ndị ala ha na-agbakwana karịka enwekwana nga ha dụrụ anyị o
mana okwu ọnụ okwu brain na mana ike mana ọgụ mana ịwụ ya kama no oke nkịta anyị na-agba na ụmụnne anyị ndị ha zụtara na-apụ na-ekwu ihe ha na-ekwechighị ikwu mmadụ dịka Joe Igbokwe ha pụrụ ndị Yoruba na ihe awaala ha ọ dịbụghị otu ahụ mbụ mmadụ dịka Solomon na Agụene ha ndị niile ahụ kpụrụ politiks na-achụgharị ndị eze ha pụta ha na-ekwu nonsense. So onye Igbo ọbụla ebe ọbụla ị nọ na Nigeria nọchie ike, this is one Nigeria and